aka akparala otu nwaanyị maka iwu onye bi n'ụlọ ya mmiri ọkụ n'ihi ụgwọ ụlọ. Akụkọ kwuru na Amaka Okonkwo wụrụ onye bi n'ụlọ ya bụ Imambong William onye Akwa Ibom mmiri ọkụ etinyere ose n'Enugwu-ukwu ụbọchị Tọzdee n'ihi akwụghị ụgwọ ụlọ. Ndị na-ebe ihe mere kwuru na di nwaanyị ahụ bụ Ebere Okonkwo nọ n'ụlọ oge nwaanyị a wụrụ onye bi n'ụlọ ha mmiri ọkụ mana o nweghị ihe o mere. Dịka Imambong siri kwu, Okonkwo gwara ya kwapụ n'ụlọ ya n'ihi na ọ kwụghị ụgwọ ụlọ nke gwụrụ n'ọnwa gara aga maka ego o tinyere n'ụgwọ ụlọ. O kwuru na ya rịọrọ nwaanyị ahụ ka o nye ya ohere ịchọta ebe ọzọ, mana dịka ọ na-asa akwa, nwaanyị ahụ buru mmiri ọkụ o tinyere ose wụọ ya. Ka ọ dị ugbu a, ebugala Imambong n'ụlọ ọgwụ Zion Hospital dị na Nọfịa ebe ndị uwe ojii ogige nke Nimo nwụchiri Okonkwo. Kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị na ọdịmma ọha na steeti bụ Ifeobinabụ, onye gara leta Imambong n'ụlọ ọgwụ, kelere ụmụ nwaanyị Enugwu-ukwu bụ ndị gbara mbọ hụ na ndị uwe ojii nwụchiri nwaanyị ahụ. Obinabụ, onye kwere nkwa na ya ga-eso okwu ahụ iji hụ na Imambong nwetara ikpe ziri ezi, dọrọ ndị Anambra aka na ntị si ka ha na-enye mkpesa na gọọmenti steeti ahụ agaghị anabata mkpagbu ma ọ bụ ajọ agwa n'aka ndị bi na steeti ahụ. After one day, this woman will get them. Western Dukunya chop. Western, no matter what they when I'm never let when I get him the baby. Or welcome and call me the woman. Name me. Okay, don't want now, or no one about the call. All that mom miss. Where to be added to some one miss this woman married. I said, now I am age of woman. Did you walk? Western, I wouldn't know you walk. Listen, now I 6 months. Can this woman work? I said, I'll be near Western man of Yagopan. Ula Jam and Balaban, Western Ados. Or some kind of now, 1 year, medium loss. Some man yesterday this year. Western Benham, April, yeah, Benham, not go 1 year, okay. And then upon our 1 year, medium, making 1 year. If you remember. Or sending out again teacher and here doing and this woman nearly got knock and water. Or we know on Thursday. Oh, what the from our bag and when you're back. Where's my dose and I will make my band the second man. Or some man upon a man or some man walker. Or some man near bed and one miss. Is go with me to say, why this woman? The sound of what I say. Or some man when you say. See, okay, now this woman, what the bank, come on, is you. I see this woman saying, I'm young Ben. I'm young Ben. We see, okay, send the number this woman. Come on, is you. Or send the number this woman. All this woman, one say, second one, we are sending no Zion. We see, okay, all the Zion was 1 month. See, I was up here. Nancy, one other man, who will marry and now walk by a pan. When I get the gem, I jam, come on, is you. Was a same marriage, and second, I only go to Nana while you're sitting, while you meet at the Thursday. Where baby between Papa or Bella, what will you phone? We're saying, such a when I don't know walk ban, we raise Yalan. Both to negotiate on our sound for that. Can you join your jaw so? Get come, Mamma says, see me, and away I'm taking no man. You don't want to name of this, name of this, name of this. Monsieur, so never shall woman and look or woman can I say? I do say. Nyaka you make your so. Na Saturday no na be na addition ya bu nwan no. Nwa si ade no simple. Na na nwan ma se na ke ka wo believe. Ba den you wa baba bu oba go me sha bara tan we lu e bo no we ko on tai we pia nyi bo na no. We si na tata ka me maybe before the man we gazette ya ka no cha cha bo no puta pota se ka pia wan. After this incident. But Thursday me dey lebe. Se ka pia wan so se na wan a na onye mpempe no mu ro ye. Or some mapali a man, and baby, and I'm going out. The son had out now this woman. Before my papa own one. Western and here, the one can you and you every way you were.
wee lụọ ebe dịsi ụmụ ọ pakichago ya mbụ mma meso ka ọ fụzie nwe si na agụgụ apịa anya na ụmụ nwaanyị ndị ọzọ wee tiwezie bifo dịsi ụmụ wee kpọọ ndị vigilante wee bịa anyị wee kpụlịa wee kpụje na họl etiti awa ọfụ wọ ya mmiri ọkụ ka ife ime ka ihe mgbe a na-eme ebe ụmụ ihe niile ịnọrị mgbe ị batakwa okay because ọ sị na nwunye ị nata si na eju anya ka ihe o ji bata ọ sị na rice o si ọ na-ele agwụgo ka o site ọzọ mgbada na nkịtị agaghị ya nọ n'ime ka ụmụ ya na-amụ njụ a ka eme batara ebe ibu ji elabịa si na rice bụ na bịa ka ya sitere rice ọzọ mgbada na nkịtị ndị na-asọsa so amara na mmiri ọkụ ọ na-esi so mụ na ịfụnanya nọ ya mara mgbe o ji esi na maka Bible ka na nwaanyị tinye nkwu agbagawa na mmiri ọkụ ọtụ bụkwa na mmiri ọkụ bịa kasịsị ya na aka akpọ nọọsụ then na-agwa ebe ọ na-ara akpọ na isi ka mmadụ ọchịchị ọnụ nọọsụ wasị ka ebido ebe na kọndet ebidozi ya anọ n'ụlọ na akwụkwọ na ebido adị mụ aka mara ka mmiri ya adụ confused na ike bụ aghọtara m ewu mfat ọ ga-so ị na-akọwalụ m na ị nọ mana ị marọ mgbe o ji wu mmiri ọkụ which is understandable chelu ọga which is understandable mana ka a wụzi mmiri ọkụ emezie malụ enwere arụ ịgba ya alị nọ ndị ọzọ duziri so usually ka ejede na nọọsụ na mụ onwe nsụga ebe ahụ m ozugbo ozugbo jiri akwa pụọ gbalụba nka nchọ n'ego ọnụ ụlọ ebute bikọs n'ibe ahụ dị kemis ego ka m gbalụba nje chọ bikọs mmadụ agbata wee bute ụlọ mgbe ebe ihe eletrisi ego wee nye wee tritment ego ka m fụ mgbagharị for how long ka nwaanyị bigo na bed 1 year na 1 year anụ ọ bụ onye okwu na ụka ka ụdị mmadụ nwere ike si n'ọkụ ihe mana dị woman na-enwe obi ọkụ atụ obi ọkụ ya dị alast someone on the move, or go back at last, no better than a rubber number or dance. I report what to the government, the women affairs, government's house, they are away because when issues like this happen among trans union, when we can be women affairs handle it, that they are very good in handling it, which she did, you know. Upon it, like I said, when I feel. And then they support. I support them. I got support. What also when I have blood na animal can if you won't support it. How much more you might be? What I said, support you. It was a terrible thing. My mother didn't do. The mother be any community as also mix it with hot water. Warm mud. So I support. What I support on etiti ọgwụ ovuni na support. Enugwu-ukwu entirely Nwaanyi Enugwu-ukwu mma ebe a their behalf. Anya support. Ya ka anyị ji wee n'anya. Ọ bụ na mmadụ mee gị ife na-amasị gị. Jee n'aka ndị uwe ojii. Jee nye mkpesa. Kafa wala kafa lụọ ọlụfa. Ọ bụrụ ihe dịka ụdịrị okwu anụnwa, ife ya eme bụ ije gbaa nwaanyị akwụkwọ n'ụlọ ikpe. Ndị ụlọ ikpe were aka fa wee lụọ ọlụfa. Ka anyị ghara ịdị na eme ife ndị oyibo kwu si nọ take laws into our hands. Ka anyị ghara ịdị na-eme ya maka na ọ na-emebi ife. Ọkwa n'ebe a ka anyị na-akwụsị n'ihi na Igbo tụrụ ilu si na ebe so m ọ bụrụ enyi ya. Ka ọ dị m n'oge ọzọ ka emesịa.